Igbo ndị ọma njem ọnụ ekene m unu. Nke a bụ nchịkọta akụkọ ụwa izuụka na Adaọla TV. Anyị ga na-ewetara unu nchịkọta akụkọ ihe ụfọdụ megasịrị n'izuụka site na mbido ma ruo n'ọgwụgwụ ya. Ngwa gezie ntị nke ọma ka ị nụrụ ọkpụrụkpụ okwu ndị ghọrọ anyị isi akụkọ na nke izuụka a. Maazị Orji Uzor Kanu eliela nwunye ya nwụrụ anwụ na United States of America. Ọnwa ataala isi mmadụ 60 n'okporo ụzọ awara awara dị Mesi Ebonyi wee jebe Enugu. Akụkọ gbasara onye egwuregwu bọọlụ bụ Achraf Hakimi ya na nwunye ya na akụkọ agwara ọgwa. Igbo bụ sọ mma, a sị na ezoro aka aha eri udene atụtue ngịga, ya mere tọzie ntị n'ala nke ọma ka unu nụrụ akụkọ anyị ka ọha n'uju ya. Ọkọ akụkọ ụwa bụ mụ onwe m, Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ, Adaọla. Sinetọ Orji Uzor Kanu bụ aka chịbụrụ Abia steeti mbụ ma bụrụkwa Chief Whip na Senate ka nwunye hapụrụ wee laa mmụọ nso nso a. Lọọlọ Ifeoma Ada Kanu bụ onye nwụrụ na mba ofesi United States of America hapụrụ n'abalị 3 n'ime ọnwa 4 nke afọ 2023 ebe a dọnyere ya n'ili wee kwanyere ya ugwu nke ikpeazụ n'abalị 30 nke ọnwa anyị nọ n'ime ya. Ọtụtụ ndị mmadụ na-ekwu na Orji Uzor Kanu emezighị ọfụma wee lie nwunye ya n'obodo ndị ọzọ dịka ezigbote nwa afọ Igbo, ebe ụfọdụ na-asị na o nwere ihe o mere na onye nwụrụ anwụ anwụchago ebe eliri ya enwezikwaghị isi. Uche bụ akpa bụ eziokwu, onye ọbụla akọ nke ya. Ọ bụ eziokwu na-ejighị ụdị agwa wee mara ndị Igbo. Ọ na-abụ onye Igbo nwụọ emee ka ozu ya wee laruo ụlọ, akwanyere ya ugwu ruru ya, nie ya n'omenala Igbo. Mana ebe ọ dịga otu a, anyị agaghị atọ nọ n'ịjụ ajụjụ. Anyị na-ayọ Olisa ka onye nwaanyị ezumike wee nabata mkpụrụ obi ya n'udo ma nyekwa ezinụlọ a obi ha ga-eji wee nagide ya bụ ihe mgbawa obi. Amen. Nke a bụ akụkọ banyere ihe ịgba anya mmiri nke pụrụ iche. Ọ bụ eziokwu na ọ bịara ije nwụrụla. Onye ọbụla dị ndụ ga-emecha wee nwụọ, mana onweghị onye ọ na-amasị ka ọ nwụọ n'oge, nwụọ n'akaghị nka maọbụ nwụọ n'ihe mberede. Nke a mere eji wee bụrụ ihe ịgbawa obi wee dere ndị ezinụlọ a ihe mberede okporo ụzọ napụrụ ndị nke ha n'okporo ụzọ awara awara si Ebonyi wee jebe Enugu. Ozi ritere anyị ntị gosiri na mmadụ 16 nọ n'ime Airport Trans na-aga mmemme elimozu zitere ọnwụ ike n'ụzọ dịka ya bụ ụgbọala kụkọrọ isi ya na trela. Kosiladị, ahụ ha ka ebugoro gaa na ụlọ njuoyi dị na Izamgbo ganye mgbe ndị be ha ga-abịa bụrụ ha. Ọtụtụ ezinụlọ nọ n'akwa n'Ebonyi steeti maka na ya bụ ihe metụtara ọtụtụ ndị mmadụ. Anyị na-ayọ Olisa ka ọ nabata mkpụrụ obi ha ma nye ha ezumike. Akụkọ gbasara onye egwuregwu bọọlụ bụ Achraf Hakimi ya na nwunye ya bụ Hiba Abok abụrụla okwu akpụ n'ọnụ ka ọ dị ugbu a. Ozi jeziri ụwa niile bụ na nwunye ya gbara ya alụkwaghịm n'ụlọ ikpe wee na-enwe olileanya na a ga-eke ihe di ya kpatara ụzọ abụọ wee nye ya otu, mana otu abụghị n'ezie. Achraf Hakimi ka ndị ụlọ ikpe chọpụtara na ihe niile o nwere nọ n'aha nne ya na onweghị nke dị n'aha ya. Ya bụ nwata nwoke nwere ego na-esi isi mana onweghị nke ọ na-etinye n'aha ya, ha niile ka ọ na-etinye n'aha nne ya. Onye makwana ihe mere o ji wee kpaa ụdị agwa dị etu a. Akụkọ ọzọ si na ọ na-enweta €1 million n'ọnwa n'ọnwa n'aka ndị PSG, mana ego dị etu a dịkwa n'aha nne ya. Ihe dị etu a wee bụrụ ihe iju anya wee nye ọha na eze, maka na mgbe ụfọdụ ụmụ nwaanyị na-alụ di ka ha wee nweta ihe n'aka mmadụ site n'anya ukwu. Ihe dị etu a wee bụrụ ndị n'ọchị ndị n'akwa, maka na ụfọdụ na-asị na Achraf Hakimi emezighị ọfụma na o tinyere akụ na ihe nweta ya n'aha nne ya, ebe ụfọdụ na-etu ya dike na o mere ọfụma wee kpaa ụdịka agwa dị etu a. Gị nwa na-ekere m, kedu ihe iche? Nke a bụ akụkọ agwara ọgwa. Igbo bụ sọ mma, ịma na asị na ọ na-agbagope ụzọ agụpụ ọnụ, ọ na-abụ chi na-efo akụkọ a na-abawanye. Ọ bụrụ ka anyị kọba akụkọ ihe niile mere n'izu ụka a wee ruo na ngwụcha ya, ị mara na ya agaghị ala ala. Nke a mere anyị ji wee chịkọta ya ọnụ, akụkọ ndị soshal midia na akụkọ ndị celebrities. Ngwa gee ntị ka ịnụ ka anyị si wee chịkọnata ya ọnụ. Blessing Nkiruka Okoro bụ onye eji Blessing CEO wee mara ka nọkwa n'aka ndị uwe ojii ka ọ dị ugbu a kwụrụ maka akụkọ gbasara ya na ezinụlọ IVD na Bimbo. Ọnọdụ a na-ebutezi okwu dị iche iche n'etiti ndị na-eso ya. Ụfọdụ si ka ndị uwe ojii ji sie ya ike ma mesikwue ya ike maka na ọ na-ekwukazi, ebe ụfọdụ si ka agbaghara ya maka na onweghị onye na-anaghị emejọ. N'aka nke ọzọ,
Kora Obidi bụ nwa afọ Naịjirịa na-agụ ma na-agbakwa egwu nke bi na mba ofesi egosiela ndị na-eso ya ụlọ ọhụrụ o goro na USA. Ya bụ ihe bụ okwu akpụ n'ọnụ ka ọ dị ugbu a, mana nke dịkazịrị ibe ya bụ na onye lụburu ya mbụ na-ayọzi biko ka Kora chigha azụ ka ya na ya bikwe dịka di na nwaanyị, na ya bụ nkewa ekwesịghị ya mmekọta. N'otu aka ahụ kwa, ka Yul Edochie bụ onye nwa ya nwoke nwụrụ nso nso a ka sị na ọ nọghị n'ọnọdụ dị mma maka na ọ chọpụtara na nwa ya nwoke bụ staa dike bụ nke Judy Austin nyere ya abụghị ya nwe ya. Ụfọdụ ndị mmadụ na-ekwu na Judy Austin ji ọgwụ wee jide ya, ebe ụfọdụ si na ọ bụ ịhụnanya. N'ikpeazụ, uche bụ akpa, onye ọbụla akụ nke ya, onye bụkwana nwanne ya maka ihe ochie. Igbo bụ Igbo, a sị na okenye takata mkpụrụ akwụ wee rụpịwa ọnụ, ịmara na mgbupụ ya erugo. Ọ bụ ebe a ka akụkọ ụwa nke taa na-akụrụ ọnụ, mana tupu anyị apịachi akpa akụkọ anyị, ga-enweenụ ntị ọzọ n'ọkpụrụkpụ okwu ndị ahụ ghọrọ anyị isi akụkọ. Maazị Ọji Ụzọ Kanụ eliela nwunye ya nwụrụ anwụ na United States of America. Ọnwụ ataala isi mmadụ 60 n'okporo ụzọ awara awara dị ma esi Ebonyi jebe Enugu. Akụkọ gbasara onye egwuregwu bọọlụ bụ Ashraf Hakimi na nwunye ya. Akụkọ agwara ọgwa. N'aha ndị dekọtara ma chịkọbara n'akụkọ ụwa nke taa, ka mụ onwe m bụ Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ na-asị ụbọchị nta ka anyị chọọ na Owere nchi ka ọ dịrị anyị oge awa a n'izu ụka na-abịanụ mgbe anyị wetara unu akụkọ ọzọ. Ka emesịa.